Kọmishọna ahụ maka ahụike na Anambra steeti Dr. Afamobidike ekwuola na gọọmenti steeti a nabaghịla na mbọ ọ na-agba ịkwalite ngalaba ahụike na steeti a. Dr. Obidike kwuru nke a na nzukọ ya na ndị isi ụlọ ọgwụ dị iche iche bụ nke gọọmenti nwe na steeti a mere. Ya bụ nzukọ were ọnọdụ bụ nke Chibụzọ Okoye bụ onye nta aka ijere na ya weweta aka ịga n'ugbu a. Ahụike ahụ ka dọkịta Obidike mere ka amata na gọọmenti na-agbasi mbọ ike ịhụ na ewubere ọnọdụ ahụike bụ ịgba ma tozie ndị ọrụ ahụike ndị na-agbasi mbọ ike n'ebe dị iche iche ha na-alụ ọrụ ma rịọzie ndị ọzọ ka ha tinye uchu n'ọlụ ha. Dọkịta Obidike gara n'ihu mee ka amata na gọọmenti steeti a chọrọ iwunye agadaga otu ụlọọgwụ nke nwa bekee kpọrọ General Hospital nke ga-agbasi ike n'okpuru ọchịchị 21 nke dị na steeti a ma kwue na ụlọọgwụ ebe ahụ a nọ na-enete maka anya nke dị na Nise bụ nke nwere ihe niile a chọrọ iji na-agwọ ndị na-enwe ọrịa anya. O mere ka amata na gọọmenti na-eme ihe niile ọ bụ na ọ kwesịrị ime iji hụ na ụlọọgwụ ndị opekata mpe ahụ nke nwa bekee kpọrọ Primary Health Care Centers bụ nke na-alụsi ọrụ ike na steeti a iji hụ na na-egbochi ọnwụ nne na nwa nakwa ọrịa ndị ọzọ gasị. Dịka kọmishọna ahụ si mee ka amata, gọọmenti chọrọ inwelite ọnọdụ ahụike steeti a n'ogo dị elu ma kọwaa na gọvanọ Chukwuma Soludo ebinyego aka n'akwụkwọ maka ihe nke ahụ nwa bekee kpọrọ clocking device nke a ga-eji na-edeba aha mgbe mmadụ ji bịa ọrụ na mgbe o ji ana ma kwue na ihe nke a pụtara bụ na a ga na-akwụzi gị ụgwọ dịka awa ole ịlụrụ ọrụ. Dọkịta Obidike gakwara n'ihu mee ka amata na gọọmenti akpasigo atụmatụ iwube ụlọọgwụ General Hospital n'okpuru ọchịchị Anambra West nakwa nke Onitsha South nke o kwuru na ha enwebeghị ụlọọgwụ dị otu a na mbụ ma gbakwunye na a ga-alụgharị ụlọọgwụ Anaku General Hospital nke ọkụ gbara. Otu onye n'ime ndị bịara ya bụ mkparịta ụka bụ Oriakụ Chika Neke, onye nke si Governors Lodge Clinic, kọwara ya bụ mkparịta ụka dịka nke bara nnukwu ulu ma kwe nkwa na ya ga na-alụsi ọrụ ya ike oge niile. Onye odeakwụkwọ kpụtọrọkpụ n'ụlọ ọrụ ahụ bụ Oriakụ Caroline Njaka, onye bụ Anambra State Hospital Administrator Dọkịta Innocent Umakunne, onye ji ọkwa Director na-ahụ maka Medical Services n'ọnụ bekee na ya bụ ministri na-ahụ maka ahụike Dọkịta Ugochukwu Chukwulobelu na ndị ọzọ bụ ndị nọ oge emere ya bụ mkparịta ụka. Site n'Awka, aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.